Igwe Credo, thank you very much for all your comments. If we could go to Makamua on Facebook, you make easy. And I hope they I talk about this comment. This is my voice note on social media because it was integrity. You know, so integrity. In this life, more help go career. In fact, it won't be one naira help for you, and I'm not even accepting any help for you because you make okuko too much. You brag too much. The first person married Jamara Akwa more. I put you together. Single correction to Akwa. Akwa mepe hotel mepere. E kwa gide ka amusu na offense. Before mko na baba ginyega microphone. E darase go na darata. Mo mere Mara Akwa ana mo emkwa end ya na Akwa. Mark my word. Na me go end you to Akwa. I no one ben na hotel man obro mo Jpac. Because I don't go and get any money, man, just empty vessel. From all your comments, even on Kezugi, they're rubbish. Even they're rubbish. Every of your shout, I don't want to, because replying you are a small boy, one. One born Naram in any ramification. In a cook too much. If you could go to Magamu, if you comment here, it's about how everything. I'm just just call it blocking and report. Well, and I don't want to see you in my wedding. Akwa that's Akwa for men on this yago yibe. A wedding. Let this was not the borrow evidence. If I see you on my wedding, bouncer will handle you the way you don't like. Yeah, bouncer they will disgrace you. I got one rough worry, bad video. So can I borrow a reminder to you that I don't want to see you on my wedding. Akwa igoro akwa men on his yago ekwara. Onye more occasion akwa ibe akwa men ibe akwa. He rush achira akwa je buru to je je cut wedding. To show that they them smart so that afuzi akwa on Facebook as na kopere gewa. You match here. If you want a wedding, if I see you cross Villa Park, may better hall, may better if cross Villa Park babozbo. Bounce around that you make it here like Managara social media. So have it on your mind. After this was I just block you. Come out where you come around no why. Each other you be young kids are young money, young because guy you do too much. Ibera na badara kogede na newi dabara na newi. Each other kudo. Anya gaza each other kudo. No microphone. I was the one give you microphone. You are saying because support this guy. Because they by Zion in Kenya. Zion manager, I don't want to say much. But thank you very much. Wait for Madaya for the Facebook. Nothing person no go see for this Facebook. It don't know record the one no voice note, record the chat voice note to Kengoa. Will you send the allo on YouTube? Gwanya bia post na Facebook. I na voice note na ada eyinde mmadu egwu na owolo let's say no voice note mmunwa ezugo ka post ka ndị mmadu gere ife mmunwa wezugo kwuru owolo direct evidence na mu kwuru ife do otu a kele ụbọchị ebido kwaziri nya record wa voice note get a record cha voice note send the new jo wa gwanya play. What people want to hear is ife nkwulu it will send that voice note or response nyelu to that voice note. I'm not ngongwa kwulu ngu puchalo send anu mmadu gwenya woputa ka igelu. Onwe ife mmadu ayi afo. Nchokete main voice note kita wo na governor Soludo mu meri owo governor. Na mu meri owo governor na governor Soludo bialu here bata ni ime ba ya buru mmanya bata here. I can decide to make a voice note gwa na innocent mu wotare license oji anu moto. I can decide to tell you that na Tony Ezenna ikenga na aka okwa no mu wotare license oji we na atu butata. I can decide to tell you no mu melu Johel pharmaceutical. Owedo no kata. I can decide to tell you na Ruba na wo the brain do behind that Ruba. I can decide to tell you na P Square Peter and Paul mu melu how today. I can decide to do any voice note. In fact, in short, a main voice note gwa na njela Zion 100 million bona sho if they resoro bitas. Me chaye ekukwa wanya kukwa chaye kurie kuwijo bawiye noko. Is that an exposition? That is not an exposition. An exposition
using my word against me. It's not using your own word against me. So what is the difference with if I don't have voice note and if a mother ya put up on a video? Sometimes let us have sense. You got to go. Common sense is not common, but let us at least have sense. Now, onye sere mmadụ abịazi na be ikwute elu ọnụgụ na onye ahụ. Imagine na wedding a na-eme na Lagos. Somebody in East here were eje Lagos ya. Iya agba flight, return ticket, ime ego no. Iya akwụ ụgwọ hotel, ime ego no. Iya eli nni, ime ego no. Ibia ebe ahụ, etu bundles ego, ime ego no. Going to that wedding na Lagos and coming back will not cost onye chọrọ ịbịaru here no na bịaru wedding anything do less than 500,000. Nya ka inechara anya wee sị mmadụ nya bịa na ịchọghị ịfụ ya na ịfụ ya ebe ahụ gwa ndị bouncers na ndị army ha chụpụ ya ịbịara ego nke ya ịbịara ego nke na-arụkwanụ m anya ahụ a na-adụghị mma ulu ndị nze ọfịa ọbara onye aghụghọ obodo na-agbagara nwere ndị ji ya alachapịọm onye sịrị m abịazi na be ekwutere ọnụ mụ na esi m abịazi na be sịkwa na ihe abịazi be so ego do onye ị na-akwado ịbịara ife esere ya abịazi na ọwụ ulu ka ọwụ ọghọm ulu ka ọwụ. Let us have sense. Common sense is not common after all, but at least let us have wajai sense. Wajai sense. Everybody is talking about integrity. Everybody is talking about integrity. Even people who even have 0% of this integrity. Even the people who you cannot see, even those people who are rainbow with 7 colors, who are chameleon that can change color at any time. Everybody is talking about integrity. Ebele nne integrity. If integrity, integrity, a one plane, see Nigeria poor, and the man at Nigeria again. Because the way people see Apoyafa, only integrity. Nje na American embassy getting a mana container henyem visa on high enyem o japa mpo agbafu mana tazi. Everybody is talking about integrity. Even people who we know that they don't have one single atom of integrity. Their inconsistency level is to the highest level. Even their friends knows this. Even people who they eat with and drink with knows this. Yes. So you want to come and start talking about integrity? Integrity. If it is supposed to be, imagine ebe hanene na akpọ mmadụ onye ohi. Imagine ebe Deriko na akpọ mmadụ onye ohi. Imagine ebe onye Lucy na akpọ mmadụ onye ohi. Imagine ebe Vance na akpọ mmadụ onye ntọ. Imagine ebe ofe akwụ na akpọ mmadụ onye ntọ. Yeah? Imagine ebe osisi ka nkwụ na akpọ mmadụ onye ntọ ma onye ochi. Yeah? Imagine ebe nnọrị nọ na Nnewi na akpọ mmadụ ogbu mmadụ. Imagine ebe ero na agba kọnte na akpọ mmadụ onye ọgwụ. All these things. Imagine ebe onye ala na asị mmadụ na iwu onye ala. Onye gba ọtọ na asị mmadụ na iwu onye gba ọtọ. It is the same as somebody I mana na onweghị any single atom of integrity that's na mmadụ enweghị integrity. You talk about pride. Eh? When we know that you and pride is 5 and 6. In will contact, in will connection, in will even in on one. In will contact, in will even in on one. You are the most powerful blogger in on Facebook, yet we are not seeing anything. Eh? Money with pride, oh go on and go melu, if I want to put an go melu, jueme, contact, go carry a benin, you put a contact about mother buffalo. Kaikwailu nwa yubu na n'Igbo gbalagbala fuoke ọwụlaala gbalagbala fuoke ọwụlaala gbalagbala ka nsi na ofe oke ọwụlaala onye ruo nyakwailu onwe yubu onye ruo nyakwailu onwe yubu oifa ka ha je konuko influence ya onowu Igbo onowu ndị Hausa na onowu Igbo kanka mmadụ mama ho jankad man ochena oje report wo ife dị ma edo na my page gụna-eme echena esomụnụ na ndị ji page eri nri aka na-ekwu ewe ruo echi niile esomụnụ ndị ji page eri nri so you people can hold your page na page gị onye awụ your Ibeto petrochemical industry
nyawu your EDC, nyawu your Khalifa Nakwe, Nwago real estate and properties. So unu ne hold the issue of this page so dear to your heart. That is why unu jiwe konu call na group unu. Wo si je me ifa na page m. E wata go obasalomo. What is my business? It is not my business. E wata na? It is not my business. Ana me chu boss ma fo no Igbo one on one. Can you wear one on one because I know one on one. E wata go. Mfue one on one anywhere. I join ye one on one or sign one on one. I never even wanted to review anything. Why will I review anything? Why review it for what? I don't have time for that. You know what I mean? Man, even now, if you want to feel na ani Igbo, but sincere ya pia na siri. Mmeyi raincoat. Chua na ego no na achu na egwa ka apa ama na achu. Ega ka Royce ha na achu. Ega ka Chifimu ha na achu. They are more successful online than most of you. Ebony son and the likes of them. Unu ne bi eriaka and unamu hono unu ne bi eriaka. Na sogari isi. Noru na mmiri ncha na abu na anya. Noru in the midst of plenty na alake. Jene ne umazi Igbo filu na content creation na ha take it serious. Go and see them the way they are prospering. They are building houses, they are buying cars, they are exploiting. Some of you, one for South Africa, oh na yokono yotaria. Anything single thing unu ne use no wa, oh na yokono yotaria. Even for you people to organize a successful wedding, oh na yokono yotaria. But other people may wedding, kuko friends ha, poko committee of friends in the friends ha, abe committee of friends, nye kwa ife ha jenye their friends mbo ha melu nke ha. Ichi ime nke ru, ena akugari ekwe ebe niile. Everything. When are you going to build capacity? Yeah, build capacity on yourself so that you will be Mr. Capacity himself. Look at Umazi, look at, let me even call on you, Bodo. Shamakasina Muta Akwa. Yeah? Let me even call people like Onyo Bodo. Executive. Look at those people. They are prospering, making money. No law fuma, no law fuma. They make businesses. Ono na Facebook. Una basaga. Una da abata one kobo de. Una na basaga. Una da abata one naira na kochari ike. Una abata ne. Every month to Facebook una akugo. Una na akugali in between $500, $600, and $700. Eru hego madu ji agba fuel in a month. On fait le what go na Facebook. On a pas regardé choisir et pour nous create confusion. Qu'on nous mette go na Facebook. Na pas regarder na regarder sample ne sugari mi na nya ne betray regarder friendship simply because you want to make money online. Ki we please yenda. E bel hunu ne melum. Time is ticking. I'm telling you, time is ticking. Ono show no lu na egbu oge. Na egbu na oge. Other content creators who make money are diverting into other things, knowing that this is a cast we're going to Nigeria. Ono kanolo, also kito on see na Facebook set we mad up because already you need to go on and need dig information about somebody. Ono yejiwe me mana ekugom onye ye bu nke mpota one day bri epota. Unless no na ndo adoho mana ebunu ya fu ndekpo atoro. Ebunu ya fu ndekpo atoro. E wotana ebunu ya fu ndekpo atoro. On a need digale, on a sugar information. Look at the Boyson in Wehushem. Ibuna Voicenote, Bapata. Ibuna Voicenote, Bapata. One day, metange, ya, metanki, Jew, Biakan and Siaboki. Not name Megalin. Name Megalin, on create content. On create content. Ministers without portfolio. Ministers before petrol without portfolio. On brag about 200,000, 300,000 followers without even 3 million not to cost no cash in your account. On numbers na brag. Other people are bragging with the cash on account. You are busy bragging with the numbers of people who are following you, who are not even all active in your page. Una ni kugari case na bagari saga up and down na cause na instigate gari umunne. You are even bragging ni yeme mada yejezi bu oja na hotel Akwa. Why can't you build your own hotel? Kamado egba mmadu na ya bia bu oja na my own hotel. Go na akwa ko na eti ake. Go na onye wobo. Go na ye nwe mura amu nwa wo double yo e double age go times 2 we nweta age.
na etiyari mkpu enweghị isi mmadụ anyị akwụrụ ka nwoke wuru nwoke ụna na-akọsụgharị trọbụ na-akụgharị asịrị ebe niile na-instigate mmadụ na-achọsi infọmeshọn unu ya ewepụta na Facebook wee bịa gbara ego ka unu ji nke akụ mmegharịcha ya omekata million ba akaụntụ omegho but other content creators dị ka pa ha na-eme every month Facebook akwụ ezigbo ụgwọ lukachi fim ha emu na one chifu ime nwe na Ọnịsha ịma building one chifu nwe na Ọnịsha ịma landed property onwe nwoke zuru ezu ka nwoke apa ha look at US nko a lot of them they are making money ọnụnọlụ na-akwụgharị na-achọsọ asịrị ụnụ ya akụ na ebe ụnụ ya akụkọsị mmadụ isi ọnụ saga ụnụ ya agba secret information mmadụ ụnụ ya wepụta ya na Facebook sọsọ nyawo ife ụnụ pasịrị ifelu ụfọdụ Igbo content creators na-eme m ifelu ụfọdụ Igbo content creators na-eme m ụnụ anyị mmelu onwu na ebele ife unu mebe na over the years unu enwebụghị any reasonable something unu achieve na una achieve bo any reasonable something from it. You people are still doing it till today. Yeah? When you continue doing one thing over and over without getting any result, you still keep doing it. Yeah? Mpuchapo ye we nya we iwe. Mane isi okwu ka mkwuru. Ugo unu na akosugari trouble, na akosugari mmadu isi na onu. Iwere voice note gị ịgbaịrị mmadụ ka m bịa ka m were nke mgbaịrị ije ụwa ka ije ụwa jee kwuo ya ụna na-emegharị ka ndị nwee sense ụna na-emegharị ka ndị nwee sense ka m hapụ ya ebe a for now go census na ala Igbo ndị kpọrọ onwe ha content creators so they are doing fine. Look at ekele afa ha ụmụazị ya na-agbakọtacha ụbọchị ya na Ọnịcha kele afa ha efe Igbo comedy ha na ndị otu ha bifee mara ife na-emekọta those guys are fly ya ha kpọrọ ya karịa ọwụrụ dia karịa ụfọdụ n'ime unu holduru life unu so dear to that Facebook page yet you cannot be creative enough. Agwago m unu you people should stop looking at ndị dụka m enwere m ego ma m enweghị ego. I judge my success from the business I am doing. I am a businessman for over years. Whether I was the capital oil or man, when you want to start grading me and my fellow businessman, you can grade me. You can grade me. Yes. And I say it, I have said it, and I will keep saying it. I will keep saying it. Simply because Facebook is paying you now. Facebook started paying you 2 years, 3 years, 4 years ago. Yet every single thing you enjoy can enjoy, even without any one couple from Mark one soccer. So what it shows is that I am judging and I am comparing you with your fellow content creators gonna have it almost the same time. We heard those stories. Look at Yam Baba being creative every day. Even in the midst of the controversy on Anone, he is excelling.